ndị enyi m, ana m anabata gị na GCK kwa ụbọchị oge ọzọ nke anyị na-ewepụta ịnwapụta ike nke Chineke dịka anyị na-ewetara gị agba na agba obiọma na-akpa anyị na ị na-anọnyere anyị ọzọ. N'ụbọchị taa anyị na-achọ ichetara gị maka nwoke a na-akpọ Abraham, onye ya na Chineke so n'ụkwụ n'akwụkwọ Hibru isi 11 amaokwu nke 10. Ọ sị Abraham bụ onye lekwasị Chineke anya, onye na-ewu ya na onye ntọala nke ya. Abraham kwenyere Chineke. N'ụbọchị taa na GCK kwa ụbọchị, dọkịta Kumuyi na-akụziri anyị maka ụzọ nke kacha mma iji wee soo Chineke, iji wee zoo okwu nke Chineke. Anyị na-ele anya na Matiu isi 10 na-agụ amaokwu nke 37. Onye ọbụla nke hụrụ nna n'anya maọbụ nne n'anya karịa m onwe m, o tozughị oke ịbụ nke m. Onye ọbụla nke hụrụ nwa ya maọbụ ada ya karịa m onwe m, ọ bụghị onye tozuru oke ịbụ nke m. Mgbe m onwe m bụ nwa ntakịrị, nna m hụrụ m n'anya, wee hụ ya n'anya. Eche m ị na-asị na nna gị na-apịa gị ụtalị. N'eziokwu, ọ chọghị ka m laa n'iyi, ọ pịara m ihe. Ọ hụrụ m n'anya, ọ hụrụ m n'anya nke ukwuu. Achọrọ m ka m bụrụ onye ga-adị ka ya onwe ya n'ozuzu oke. Nna m sị mba, agaghị m ụlọ akwụkwọ. Esoro m ngwa gawazie ụlọ mahadum. Agụghị m mgbakọ na mwepụ, esokwara m gaa mụọ mgbakọ na mwepụ. Emeghị m nke ọma, emeghị m ọfụma. Ọ bụ naanị ọrụ aka ntakịrị ama onwe m na-arụ. Esokwara m gaa na-arụ ọrụ aka ntakịrị ahụ. N'eziokwu, hụ ihe ka elu karịa m onwe m n'anya, m wee họrọ ịhụ ihe ahụ dị elu karịa nna m, karịa nne m. Ahụrụ m nne m n'anya, abụ onye na-ele ya anya, lee otu o si bụrụ onye yiri m onwe m. Mana nne m, ezigbo nne nọ na amara na-ahụ n'anya. O nweghị ọdị akwụkwọ m gụrụ, ya onwe ya enwe ya. Nne na nna wee sị, o nwere njedebe nke ihe ị pụrụ iso n'ụwa. Achọrọ m ka ị lee anya n'elu wee soro ụzọ ka mma. Onye ka bụ onye nwe m ka elu. Onye nwe m na-esi, ọ bụrụ na gị onwe gị ahụghị ya n'anya karịa nne gị, ị gaghị abụ onye ga-agafe ebe ahụ nna gị ruru. Ọ bụrụ na ị hụghị ya n'anya karịa nne gị, ị gaghị agafe oke ahụ nke nne gị ruworo na ndụ a. Echere m na nna m, nne m, ha ga na-ele anya ihe na-eme nwa ha ugbu a ebe a n'ụwa. Ha ga-abụ ndị obi ga-adị mma. Ha eso anyị, ha soro onye nwe anyị. Ị ga-eso onye nwe anyị. Asị m na ị ga-eso onye nwe anyị. Anyị hụrụ nne anyị n'anya, anyị hụrụ nna anyị n'anya, mana o nwere ihe ndị anyị na-agaghị eṅomi n'aka nna anyị. Anyị hụrụ nne anyị n'anya, o nwere ihe ndị anyị na-agaghị eṅomi n'aka nne anyị. O wee sị, onye ahụ nke hụrụ nwa n'anya ma ọ bụ ada n'anya karịa m onwe m, ọ bụghị onye ruru m onwe m. Mgbe ụfọdụ nwa gị ga-asị, nna m, ị hụghị m n'anya, gịnị mere iji ikwe ya enye m ihe a? Esi, nwa m nwaanyị. Nke a bụ otu isi ghọta ya, n'ihi na ị ka bụ nwata, ịghọtabeghị. Na Kraịst esi nye Pita, ihe m na-eme ugbu a ị gaghị aghọta, ma n'ikpeazụ ị ga-aghọta ya. Ị ga-ama na m onwe m na-eme ihe niile nke m na-eme n'ihi ịhụnanya m nwere nye gị. Mgbe ị si ebe a pụọ, kpebie n'obi gị, na-enwe mkpebi na ịhụnanya gị, na ị ga-enwe ịhụnanya nye Chineke n'obi gị niile, na mkpụrụ obi gị niile, na mmụọ gị niile. Ị ga-ahụ Kraịst n'anya, bụ onye nwụrụ n'ihi gị, wee hụ mmụọ nsọ n'anya, wee hụ akwụkwọ nsọ n'anya, wee hụ ihe niile nke si n'eluigwe bịa, ihe niile bụ nke Chineke, karịa nne, karịa nna, karịa nwa, karịa ada gị.
mgbe anyị na-eche eche maka mmekọrịta anyị nwere n'ụwa, nwa nwoke, nwa nwanyị, nne, nna, ndị ọzọ bụ ndị na-esocha, ndị ọbụla ha bụ ga-esorokwa na-azụ nne na nna na nwa na ọkpara. Ọ bụrụ na nne na nna bụ ndị nọ n'iru nke ndụ anyị, ọ bụrụ na ọkpara na ada nọ n'iru na ndụ anyị, wee hụ Chineke n'anya karịa nne n'ime ndị a nọ n'ahịrị, karịa nne na ndị a nọ n'ahịrị n'ezinụlọ, karịa nwa n'ebe ahụ e nwere ndị na-eso n'ahịrị, karịa nwa gị nwanyị, ndị ọzọ ga-esorokwa n'azụ ha. Ị ga-abụ onye ịhụnanya gị nke ị nwere nye Chineke ga-enwe karịa ndị niile nọ n'ụwa. Nwere ike nọ eme ndara ụda. Onwe onye ọzọ n'ime ndụ gị, onwe onye mmekọrịta ọbụla dị n'ime ndụ gị, enweghị ihe ọbụla agbakwunyere na ndụ gị, enweghị njikọ na ndụ gị nke ị ga-ewere ka o were ọnọdụ nke Kraịst na ndụ gị. Ọ nwụrụ n'ihi gị, ọ gbara ọbara ya n'ihi gị, ọ detụrụ iko nke iwe Chineke ire na ọnwụ nke ikpe gị ikpe nye gị n'ihi ihe o mere n'ebe ị nọ, ihe mmadụ na-apụkwanụ, onwe nwoke maọbụ nwaanyị, onwe nwatakịrị, onwe nwata nwaanyị, onwe di, onwe nwunye pụrụ imere gị ya. O were bie ndụ. Ị ga-ebuli Kraịst elu karịa onye ọbụla n'ụwa. Onye hụrụ nna n'anya maọbụ nne n'anya karịa m onwe m ekwesịghị m. Ọ bụ ihe na-apụghị iche eche, ọ bụ ihe na-ekweghị ịpụ iche eche karịa m onwe m. Onye gara na obe, onye ahụ nke nwụrụ ọnwụ ihere, onye ahụ nke nwụrụ ọnwụ ihe mgbu, onye ahụ nke nwụrụ iji mee gị ka ị dị ndụ, onye ahụ nke enyefechara ndụ ya ka ị wee nwee ndụ, wee nwebiga ya oke. Ọ bụ ihe na-apụghị iche eche na ị ga-ekwadaga ya were onye ọzọ dewe n'iru gị. Onye ọbụla nke na-ahụ nne n'anya maọbụ nna n'anya karịa m, o kwesịghị m. Onye na-ahụkwa nwa ya nwoke maọbụ nwa ya nwanyị n'anya karịa m adịghị ekwesị m. Ka na-eweta gị na mkpebi ị ga-asị Chineke, ị ga-abụ onye mbụ n'ime ndụ m, nye m emene dara ụda. Mkpebi ahụ nke na-asị Kraịst onye nzọpụta m, n'ugbo ọbụla na ndụ m niile ị ga-abụ onye mbụ n'ime ndụ gị. Mkpebi nke na-asị ana m azụ oku ahụ nke ịhụnanya Kraịst na-akpọ m. Ọ nwụrụ n'ihi m ga-ebiri ya ndụ m. O buru ihe ọjọọ bupụ ya na ndụ m. Aga m ebiri site na amara ya, site n'ịdị mma ya. Onye nwe anyị, mezuo nke a n'ime ndụ gị n'aha Jizọs. Enyi m, ozi okwu anyị bụ ọkpụkpọ oku nke ịba n'ime nke Kraịst, ịnata ịhụnanya ya, ịnata nwekọ nke ya, ime ka obi na mmasị nke Chineke bịa na mmezu na ndụ gị. Ya mere, ọ bụrụ na ị ga-anata ihe ọbụla nke chọrọ n'aka Chineke, ị ga-abụ onye ga-enwe okwukwe n'ime Chineke. Ị ga-abụ onye ga-ekwenyere na Chineke bụ ihe, Chineke bụ ịhụnanya, Chineke bụ udo, Chineke bụ ọganiru, Chineke bụ ọgwụgwọ nsọ. Ya mere, ọ bụrụ na ị na-achọ ịnata ihe ọbụla n'aka Chineke, ị ga-ele anya n'azụ hụ ndị Chineke mere ihe ndị o mere n'oge gara aga, wee kwenyere na ọ ga-emere gị ya. Ya mere, dịka anyị na-aga, ị ga-ahụ na Chineke nwere ọtụtụ ihe ọ kwadoro wee nye gị. Naanị ọ bụrụ na ị ga-enwe okwukwe, nabata ya, kwenyere ya, ị ga-ahụ na ihe na nke o nwere na ị ga-abịa na mmezu na ndụ gị. Onye nwe anyị dị njikere ịgbaghara ihe niile bụ mmehie niile nke ị meworo na ndụ a. Ọ ga-enye gị mgbaghara, ọ ga-enye gị nzọpụta, n'ihi na Kraịst bụ onye nzọpụta. Onye ọbụla nke ga-akpọ oku aha onye nwe anyị, a ga-azọpụta ya, a ga-azọpụta ya. Mgbe ahụ, ọ bụrụ na ị bụ onye na-arịa arịa, ana m eso gị na-aṅụrị ọṅụ n'abalị a. Ọ bụ abalị nke ọgwụgwọ nsọ gị. Ka anyị hụlata isi ma mechie anya gị, hụlata isi gị.
dịka Mozis wedere agwọ elu n'ime ọzara, otu a na-aghaghị iweli nwa nke mmadụ Jizọs elu, ka onye ọbụla nke kwere na ya ọ gaghị ala n'iyi, kama n'ihi na Chineke hụrụ ụwa n'anya otu a, ọ hụrụ gị n'anya otu a n'ime ụwa, na o nyere ọkpara nke ọ mụrụ naanị ya, ka onye ọbụla nke kwere na ya ọ gaghị ala n'iyi, ọ gaghị ala n'iyi, ọ gaghị ala n'iyi, kama ọ ga-enwe ndụ ebighị ebi. Hụlata isi gị, mechie anya gị. Onye nwe anyị chọrọ ịgbaghara gị mmehie niile imeworo na ndụ a. Ọ chọrọ inye gị nnwere onwe, ọ chọrọ inye gị nnapụta zuru oke, nye mmụọ gị, nye mkpụrụ obi gị. Ebe ọ bụla ị nọ ugbu a, ị chọrọ mgbapụta ahụ, ị chọrọ nzọpụta ahụ. Ebe ọ bụla ị nọ, naanị wele aka gị elu, si onye nwe m, anọ m ebe a, ana m enwe agụụ, ọ na-agụ m agụụ, achọrọ m mgbaghara ahụ, achọrọ m nzọpụta ahụ. Wele aka gị ahụ elu. Ị na-enwe mkpebi nye onye nwe anyị n'iweda onwe gị n'ala, na mweda onwe n'ala nke mmụọ gị, si onye nwe m abịala m, onye nwe m abịala m, onye nwe anyị gọzie gị, onye nwe anyị gọzie gị ebe ahụ nọ, onye nwe m abịala m, onye nwe m abịala m. N'abalị a, achọrọ m ka nsogbu nke amamikpe nke obi abụrụ nke a ga-ewezuga na ndụ m. Achọrọ m ka ị bupụga ihe niile bụ amamikpe nke dị n'ime obi m, ma eme m ka m nwere onwe m. Ugbu a, ụzọ esi aga n'elu bụ ụzọ isi n'ala na-abịa. Ị ga-abịa ugbu a n'otu okwu ahụ nke ha na-asị, onye nwe m emehiewo m. Onye nwe anyị sị, ọ na-ewute m n'imehie niile m meworo, ọ na-ewute m n'ihi ihe ọjọọ, mmebi iwu dị oke egwu nke m meworo na ndụ m. Ọ na-ewute m, onye nwe m. Agaghị m ekpuchi mmehie m ma ọlị, kama ana m agba ha ọtọ n'iru gị. Ọ ga-anabata gị, si onye nwe m, ana m ekele gị, ekwere m na agbagharala m. Ọ ga-enye gị udo nke obi, ọ ga-enye gị ọṅụ nke nzọpụta, ọ ga-ede aha gị n'akwụkwọ nke ndụ n'eluigwe. Imeela onye nwe m. Aga m eso gị kpee ekpere ugbu a. Nna anyị, n'aha Jizọs dị ukwuu, ịbụ Chineke na-ahụ n'anya, ka ịbụ onye obi ebere, nna ebere. Esi ga-egosi ebere nye onye ọbụla nke bịakwutere gị, na ị gaghị achụpụ, onye nwe anyị, ndị a niile ndị bịaworo, ma mmadụ niile na-enwe onye a ga-agụpụ. Gbaghara onye ọbụla n'aha Jizọs. Wezụga ihe niile bụ ncheta nke mmehie ha n'oge gara aga. Onye nwe anyị, ana m ekpe ekpere na ị ga-enye ha nnwere onwe, na ha agaghị alakwa ekwe mmehie ahụ ọzọ n'aha Jizọs. Ka amara nke Chineke rubata n'ime obi ha, ka ha nwee ezi nzọpụta n'ebe ị nọ, ka ọ na-eru n'ime obi ha, nye ha udo na ọṅụ nke na-eso nzọpụta. Mee ka o guzosi ike nna anyị n'obi onye ọbụla, ndụ onye ọbụla ugbu a. Anyị ekpe nke a n'aha Jizọs. Too Chineke anyị, emewo ya. Mmehie gị niile agbagharawo ya. Kwuo ya si, mmehie m niile agbagharawo ya. Inwene nzọpụta. Kwuo ya si, enwewo m nzọpụta. Nke abụrụ nke emere ka o guzosi ike. Toonu Chineke. Onye nwe anyị sị na ọ ga-abịa na mmezu. Mgbe ahụ, o wee bịa na mmezu. Ọgwụgwọ nsọ ga-abịa na mmezu. Ọlụ ebube ga-abịa na mmezu. Nnapụta ga-abịa na mmezu. Mgbe ị ga-anụ emene nke ikpeazụ ahụ, ọ bịawo na mmezu. Anya gị kpuru ìsì ga-ahụ ụzọ, ntị chiri echi ga-anụ ihe. Ọ bụrụ na ị bụ onye ji mkpọ na-aga, mgbe e kpesịrị ekpere, tụfuo mkpọ ahụ, bilie gawa ije n'aha Jizọs. Ọ bụrụ na ị bụ onye nwere ihe kere n'ụkwụ gị, ma ọ bụ akpụkpọ ụkwụ gị ka ị bụ n'ụkwụ, n'ihi na ụkwụ gị dị mkpọmkpọ, mgbe ekpere gasị wezụga ya, ụkwụ gị ga-adị otu ọ dị. Ọrịa kansa ga-agbapụ. Ihe niile bụ ọrịa ọbụla akpọrọ aha ya ga-apụ pụọ na ndụ gị n'aha Jizọs. Ọ ga-abịa na mmezu. Ebe ka ị nọ, ọ ga-abịarịrị na mmezu. Welie otu aka gị elu,
were aka nke ọzọ bikwasa n'onwe gị. Nna anyị, anyị na-ekele gị. Ịbụ Chineke nke nwere ịhụnanya, nke pụrụ m ihe niile, nke na-adịghị agha agha. Onye nwe anyị Jizọs, ịbụ onye nzọpụta anyị, ịbụ onye ọgwụgwọ nsọ anyị, ịbụ onye mgbapụta anyị, ịbụ onye nnapụta. Onye nwe anyị na-arịọ onye ọbụla ugbu a ga-anara ọgwụgwọ nsọ ha n'aha Jizọs. Nara ọgwụgwọ nsọ gị n'aha Jizọs. Nara ọlụ ebube gị n'aha Jizọs. Ike Chineke nke na-atọpụ mmadụ ga-adịrị onye ọbụla ugbu a n'aha Jizọs. Anya kpuru ìsì ka emepee gị ugbu a ka ịhụ ụzọ. Onye ngwọrọ bilie gawa ije. Ndị nwere ihe kere n'ụkwụ ha ma ọ bụ ụdị nkwarụ ọbụla, aka Chineke ga-emetụ gị aka ugbu a ka ị gaa ije otu o kwesịrị, bilie otu o kwesịrị n'aha Jizọs. Ndị ogbi na ndị na-adịghị anụ ihe nara ọgwụgwọ nsọ gị, kwuo okwu nụ ihe. Onye nwe anyị, ụdị ọlụ ọbụla nke ndị gị chọrọ, mee ka o guzosi ike ugbu a. Mee ka ọ bụrụ nke ị ga-adị ugbu a, ka e nwee ọlụ ebube nnapụta n'ebe niile, ebe a na obodo anyị niile, n'Afrịka niile, gafeekwa Afrịka n'aha Jizọs. Emewo ya, emewo ya n'aha Jizọs ka anyị kpere. Emewo ka ọ bịa na mmezu. Ọ bịawo na mmezu. Ị nwere nye kpuru isi ebe a, nwalee ya, ị ga-ahụ na ha ga-ahụ ụzọ. O nwere ndị na-adịghị anụ ihe, ndị na-adịghị ekwu okwu, nwalee ha, ha ga-anụ, ha ga na-ekwu okwu. Ọ bụrụ na ị bụ onye ngwọrọ, tụfuo mkpọ. Ugbu a ị ga-ebili gawa ije. Ọ bụrụ na e nwere ihe kere gị n'ụkwụ, tọpụ ya, bilie gawa ije. Ọlụ ebube ewerewe ọnọdụ. Ọrịa kansa agwọọla ya. Ihe ndị ahụ niile bụ ọrịa, ọ pụọla. Ṅụrịa ọṅụ n'ime ọlụ ebube gị. Imeela dịka ị na-anọnyere anyị na agba GCK kwa ụbọchị nke taa, nke anyị na-ewetara gị site n'aka onye oziwu Dr. WF Kumuyi. Biko, ama m na ihe ụmụ ị ritere n'uru, ọ ga-abara gị uru nke ọma ma ị nọnyere anyị. Biko sonyere anyị, obiọma ga-akpa anyị dịka ị na-esonyere anyị ka anyị na-eweta ozi a kwa ụbọchị kwa ụbọchị. Imeela.